Oh. Nke a nwe ebe m pụta akwado pụọ. Ada nwa akwado pụọ kịta soro ya. Ebe nke afa na-ejere fa mba. Ọ dị important. Maka nna ya na-enegide. Afa m efuna. Papa. Biko nwe ndị n'ụlọ. Baton ninya. Bien si aba. Ninya de rieri. Bien si bitamu ni biko. Mano ninya baka. Bitamu ni. Ana wa bia. Tangedodo video mole hana manambo. The Eze Di Igbo of Ocean is solo local government. I want to say happy birthday to you and wish you long life and prosperity. Igwe BBC na me birthday tata. Oye ben wale gwam yana dan wai. God have mercy upon us. Ha, maybe for Zulu that birthday. Maybe for Zulu birthday Igwe Oshodi Isolo. Chidiade. Maybe for Zulu that place. Papa na ebute niwa. Ikwansi aba ibe mu ninya. Singliesi ibe mu nyola. Ife diki Igwe Oshodi Isolo na me birthday we sin the ni fochi. Komi bi ma fo. Alias BBC Yesu damba bezi nibite Ijele puta mamu kuna boge chelu godi Ijele puta mamu kuna boge chelu godi Ikingisi ya make everybody babale Ijele puta mamu kuna boge chelu godi Ana fulu goda, nara fu goda Ijele puta mamu kuna boge chelu godi Ikingisi ya make everybody concentrate Ijele puta mamu kuna boge chelu godi Fearless, Atwe